Chifu, akwụsị m ịfụ m n'anya. Ahụrụ m gị n'anya nna. Ee, ngwa gosi m ihe iji fụ m n'anya. Achọrọ m ka ị gụọla m egwu. Ịma na olu gị mara mma. Olu na ezigbo egwu. Ị na-agụ m obi na-atọ m ụtọ. Egwu m ga-agụ, uri m ga-agụrụ gị ụda uri gbasara ọchị. Uri gbasara ọchị. Ngwa gụọ. Ngwa tọn dala ọchị. Guzobe. Ebe m na-ele anya n'ọchị ṅụ, m na-ele anya n'ọchị ṅụ, ọchị gụ mara mma, ọchị gụ mara mma, ọchị gụ mara mma. M na-ele anya o, gị yagharịala m ọchị o, gị yagharịa ọchị gị ha, ọchị gị ọchị gị buru ibu. Ibu ngwongwo, ibu ngwongwo na-azọ, onye bụ ọchị nke ibu, ee ọchị gị mara mma, gị yagharịala m ọchị o, yawanụ ya yashịa m ahụ. Ee, ọchị gị mara mma, ọchị gị buru ibu, gị yagharịala m ọchị nwanne m, ọchị gị mara mma. Nke a tọgbuola onwe. Oke laikiri ke, anyị ahụ ọdọ m ga-agụ. Onye bụ ara aga m aṅa, udu ara gọ na aga m aṅụ, ara gọ mara mma, aga m aṅụ, ehi ibu aga m aṅụ, udugo mara mma, udugo ahụ aga m aṅụ, aga m aṅụ, tiganu m udu, aga m aṅụ, udugo mara mma, heliere m udu, helie ya ehelie. Hele. Nyeke, olùkọ́ obi, machi, ke anụ ahụ dị na grade. Nke a tọgbugo m. Ke anụ Ọ ahụ dị. na-eme m obi sarịsarị. Ọ ga-eme gị eme obi gị dịgwule mbụ sị mee nwa sarịsarị. Obi gị adịgwule nwa sarịsarị mbụ. Ngwa bịa ka anyị na-aga. Ka anyị na-aga. Ọ na-ebe anyị eri.